A sịkwanụ nnọọ na mmanya ị na-aṅụ na-agbanwe kwa oge site na mmanya ụtọ banye na mmanya shi na-egbutu egbu gafere na nke gbakara agbaka jọrọ njọ ọṅụṅụ. Nke a bụ akụkọ iji ụwa mmanya ọgọrọ, sayensị ndị Afrịka zoro n'ime udu. Nke a karịrị ihe ọṅụṅụ mba Afrịka. O sokwa n'otu n'ime ụmụnne ihe ọṅụṅụ mba ụwa bara nnọọ nnukwu uru. Na Japan, osikapa na-agbaka ghọọ sake. Na Mexico, mmiri agave na-aghọ bouquet. Na China, tii na-aghọ kombucha. Na ofe Caucasus niile, mmiri ara ehi na-agbaka ghọọ kefir. Abịazie n'Afrịka, mmiri nkwụ maọbụ ngwọ na-aghọzi mmanya ọgọrọ. Ụfọdụ na-akpọ mmanya oyi maọbụ mmanya ọcha, nke jupụtara n'ụmụ nje ike mmuke na omenala. Otu sayensị ahụ, agbanyeghị na ha bụ mba dị iche iche, ọ bụkwa otu asụsụ mgbakọ ahụ ka ha na-asụ. Mana mmanya ọgọrọ nwere ihe mere o ji pụọ iche n'ihe ọṅụṅụ ndị ọzọ a. Ọ naghị eche oge. Bido nnọọ oge enyiri ya maọbụ kụọ mmanya ọgọrọ ka ụmụ nje na-ebido kpawa ike. Nje bakteria na-ebugodu n'ụzọ nụchaa ụtọ na usi ya tupu nje yeast ebunyezie ya mgbukeshi. Ọ naghị ewedi mmanya a otu ụbọchị iji nụchaa ma megharịa onwe ya ugboro ugboro. Mana kedu mgbe ọ ga-anọrụ amara na ọ dịghịzi mma ọṅụṅụ? Ozugbo ahụ a kụchara mmanya ọgọrọ, ọ na-adị nnọọ ezigbo ụtọ, o nwebeghị ihe mere ya. Ụbọchị gbaghakwa ọkara, o bidoro gbawa ụfụfụ ma jupụtakwa na nje ndozi afọ. Ọ ka dị mma ọṅụṅụ. O meghakwa otu ụbọchị, ọ gbakawala. Ọ dịghị ka mmanya ogogoro a na-ahapụ ọgbakagide banye nke isi esi, kama mgbaka mmanya ọgọrọ na-akwụsị n'ogo nje ndozi afọ oge ụmụ nje ọma ka dị ndụ. Ọ banyezie n'ụbọchị nke abụọ ya, ọ ghọọla mmanya gbara ụka mebiri emebi, ọ dịghịzi mma ọṅụṅụ. Mana gịnị meziri ndị mmadụ ji aṅụ ma ọnụnụ mbụ ya ma nke gbakatụrụlanụ? Ọnụnụ mbụ mmanya ọgọrọ bụ mmanụ ike nke ahụ, ya bụ o jupụtara na electrolytes mmiri ume, ọtọ bịrịbịrị dịka chi siri kee ya, ma na-enyekwa ike ozugbo ozugbo. Mmanya ọgọrọ gbakatụrụnụ bụzi ọgwụ n'onwe ya. O jupụtara na nje ndozi afọ, ngwa ndozi ahụ gụnyere vitamin na-egbochi mmebi anụ ahụ, ọbụladị melatonin na-eme ka mmadụ hie ụra ọfụma dịkwa n'ime ya. Otu osisi, ụdị mmanya abụọ, ụdị ọgwụgwọ abụọ. Mana mmanya ọgọrọ abụghị naanị maka ahụ mgbasi ike, o nwekwara nkọwa dị omimi. N'ụfọdụ ala Igbo, anaghị eji mmanya ngwọ alụ nwaanyị kama mmanya nkwụ. Gịnị mere o ji dị otu a? Ngwọ na-agbagide kwụsị, mana nkwụ na-adịrị gawa wee ruo mgbe egbuturu ya. Igbo kwenyere na njem di na nwunye bụ ụzọ nkwụ, ọ naghị agbacha agbacha. Mana gịnị ka a na-enweta ma ọ bụrụ na ọdịnala mgbe ochie ezute sayensị ọlọrọ ọhụrụ? Tata, ụfọdụ ụlọ ọrụ mmepụta na-agbanyezi mmanya ọgọrọ na karama ọpụrụ iche, chekwaa ya ma na-amụzi ihe gbasara ya. Ndị ọkammụta sayensị hụrụ ya ka ihe ọṅụṅụ ga-abara ahụike uru n'ọdịnihu. Ha hụrụ ya ka kombucha maọbụ kefir nke mba Afrịka. Site n'ịbụ mmiri na-enye ike banye na ihe ọṅụṅụ nje ndozi afọ, mmanya ọgọrọ na-esizi n'ogo ịbụ mmanya udu banye na mmanya nwere ike ịhụ n'ụlọ ahịa mba ụwa. Mmanya ọgọrọ karịrị ihe ọṅụṅụ. Ọ bụ sayensị mgbuke na shi nke eke. Ọ dị ndụ, na-agbanwe ma na-ejikọkwa omenala na kemịstrị mba na mba. Mkpụrụtụ ya ọbụla bụ nnọọ akụkọ nke oge, nje na nke ngosipụta.